The Otodo Title Women Association, known as Ndeyom in Anambra State, has rolled out their drums as they held a program titled Resurrecting the Lost Igbo Tradition. Ndeyom title is the highest title given to a woman of substance. The president of Otodo title in Anambra State, Ndeyom Dr. Gina Okeke, noted that Otodo title has nothing to do with paganism, as many people think. Omenala Igbo enegalizila anya for a long time. Omenala anya bụ omenala ụmụ nwanyị eji amalụ nwanyị chizuru echizu na Igbo mgbe mbụ. Mana emesizia muge ụka bịaze wee mezia na n'ọdịzi ka anya bụ omenala nwụziri anwụ. In fact, omenala Igbo nya echichi Igbo niile mgbe anwa dịka fanwụrụ anwụ, mana with time ndị ọzọ bụ ndị ụmụ nwoke je bidokwa ọzọ fa chibezie ya ọzọ ụka, mana nke ụmụ nwanyị tọzia ada echetezi maka ya. Ndị chiri echi sef adapụtazi fa na-asị nọ ndị pagan. So wee ka ọ dị anyị wee sị na anyị nwa bụ nya ụmụ nwanyị chiri echichi n'obodo niile dị iche iche na Anambra State wee sị na anyị abịakọta ọnụ ka ọchịchị arapụ enwu na ọ bụ na ọnwụọ nọ echichi ụmụ nwanyị nwụrụ enwerozi nnukwu echichi nwanyị ga na-echi because na onye nwa bụ echichi bụ nnukwu echichi ụmụ nwanyị mgbe anwa efugo ya. So anyị wee sị na anyị eme obere ife meghe afọ ka amalụ otego eji akpa anyị na redio ka anyị mee ya ka ndị ọbụla mmalụ na omenala anụnwa na ọmanwụ and n'ife ọzọ anyị chọkafa mmalụ bụ na ọ bụrụ paganism. Echichi abụrụ religion in any way at all. Is tradition or culture. Omenala ndị. Anyị ma na omenala abụrụ tradition, it's not religion. Omenala bụ etu ndị si eme ife eji malụ ndị, that is omenala. Nwere ọbụrụ religion. Religion bụ paganism, Muslim, Christianity and all the rest of them. Mana this one bụ echichi eji amalụ ụmụ nwanyị chizuru echizu na Igbo mgbe anwa. Mana abịa rapụ ya ọnwụọ. Even ụfọdụ na-agwasịfa maka ya fasịghị mba o na echichi ndị ngọ mmụọ. Ọ bụrụ echichi ndị ngọ mmụọ. Ọ bụrụ na mmadụ bụ ọ chọọ ikeli nwa ya akwụọ bride price. That is custom, that's tradition. So it means na onye anwa bụ a pagan. Traditional marriage is, tradition is culture. So people cannot let it go just like that. So no nyanwa ka anyị gbakọnata ndị Iyom Anambra State anyị sete mmadụ few from each towns ka anyị bịa kwuo maka ya. Kembụ na na-ekenekwa Chukwu maka onye mere ka ha nwee ike chịkọta onwe fa wee chepụta ụdị echiche a maka na omenala na
ebe niile bụ so oyibo ekele dịrị Chukwu n'isi fa maka na otu ha si wee bịa wee chịkọtakwa ka ụmụ nwaanyị bidokwa ka omenala chigha azụ maka ndị ọgbara ọfụ a mara ihe bụ omenala. Ana m ekele Chukwu n'isi fa na-asị na ihe a ha kwadoro n'ụbọchị nke taa na Chineke gọzie fa. Obi jiwa dị m n'ife a na-eme taa amarọ m ka m ejiwa ekene Chineke maka na Chineke mere ka anyị kwado ihe kwadosie enyi ike n'ife a bụ omenala na echiche ụmụ nwaanyị na-echi anyị wee tinye ya n'ụbọchị taa. Chineke wee mee ebere onye ọbụla wa bịa n'ikem jupụta n'ebe ọbụla nnọọ obi bụ m sọsọ aṅụrị. Ụfọdụ na-asị na paganism ka ọ bụ but ọ bụrụ paganism ife bụ echiche ụmụ nwaanyị site mgbe gboo ndị Israel na-echi ya ikwu dị n'Ijipt fa na-echi echichi a anyị bụ ndị Igbo na-echikwu ya. O nwere ndị nna nna anyị ndị ọcha anyị fa na ndị mụtara mama anyị fa gboo fachili echichi a ife a na-akpụ ya bụ ekwe ma ọ bụ ịgba ọdụ ọ dị n'uche iche obodo ọbụla na-agbụ ya na-eme ka ha si eme nke mana ọ bụ echichi ụmụ nwaanyị ka ọ bụ. The PDP governorship aspirant in the forthcoming election, Valentine Ozigbo, among others, were the people that graced the occasion. Igba ọdụ azụ o wee sie ike wee bụrụ rallying point for ndị inyom na Anambra State na Igbo. Ọ bụ ya? Dịka m kwuru na mbụ mgbe mkpele ekpele asị m na ọdịnala Igbo malụ mma mana duto na anyị nọ dị eji anyị nọ na ya na nwa personally n'onwe m ogwurugwu onwe m na-akwado na ọdịnala na omenala nke dị mma na anyị ewechighị ya azụ. Nke adịkwaghị na mma na anyị eserite ya n'akụkụ because o nwere two things ọ pointịrị out mgbe ọ na-agụ message mgbe ọ na-agụ opening message ya address ya na abịa na-eleta ịgba ọdụ ka ya si n'ihe ndị amoosu ọkwa ya ma ọ nọọ iwe ịgwọ obodo na ya. But thank God na anọ na new age ọ ya aga ife onye gba ọdụ ịgụọ profile ya o nwere ike ọ na-enwego 3 PhDs bụrụ Her Excellency ma ọ bụrụ Commissioner ma ọ bụrụ Minister, so which shows that na ọ bụrụ ife ọjọọ. So na anyị eṅomie na anyị anachi back to our culture. We're here because I got an invitation by the IYOM Association in Anambra State to be part of the activities, and I'm glad that I made it because I understand the power in women. I understand that they represent a formidable part of the society, and the best we can do to actualize our potential is to fire on all cylinders. We need everybody to put in their very best, and women in particular. And I have been an advocate for women's rights, women privileges, and things that will help our women to showcase their true potential. And so it's, for me, an honor to be part of this gathering. And like I've spoken to them today, we need them to be on their toes. Na-ekwu eziokwu anyị ma na-akpụ ya ịsa ile ọbụnụta ile bụ ịsa ile bụ na ịpụtagokwa ife ọhụrụ na-eyi ekwu atụla egwu onye ọbụla so ekwu Chineke ka ihe eji wee na-aga n'ofe bụ etu ọ dị ka ihe ezime gịnị tọwe ya nke bụ eziokwu. Anọ ya bụ ife dị n'omenala ya ọ bụ ọkọ ka anyị dresị si bụrụ sọ mma n'ọkụ obodo nwalụ na ndị a bụ ndị ewepụta ka ba dozie obodo. Ọnya ka eji apị aka pịsị aka ọfụma wee lọta ndị ya echie. Ndị obodo nwere ike ịkwụ n'azụ si na ịyọm ekwugokwa n'ọ eziokwu. Ọnya ka eji a na-asị ndị ọbụla n'obodo fa na-echi iyom fakaba arụ ka fa kwalitekwa ya ka eziokwu a
a na-ekwu site n'aka ndị iyom ndị bụ ndị echiri echi ndị nze maka na ndị nze ka unu bụ unu fụ ka mbata naanị unu ịtọ maka unu chiri echi dịka etu ụmụ nwoke si wee chi. Awards were given to some people for their outstanding performances. It's going to be presented by High Chief Engineer Sir TJ Okeke. Ndị ọma ekele m unu ọrụ amadụ n'ebe a ekenesie m unu nke unu karịsịa ahụ ife nji n'aka ebe a bụ asambodo unu bukwe ya n'ọha asambodo kala arụ asambodo a ife edelie o si n'aka ndị otu ọdụ Iyom Association of Anambra State of Nigeria. This certificate and accept it with that dignity attached to it. Mayor Makano. Thank you, sir. Thank you, sir. I am so glad for our motto. Yes. We shall keep to this motto. Yes. Okumwa. Ndoka ga-agwakwa ya onye mmadụ mma. Yes. Ọ bụrụ ibe dị na moto anyị ga-eme ya n'ọgụ. Anyị ga-eme ya, anyị ga-eme ya, anyị ga-eme ya, ọkụ nsọ Chineke. Ụmụ ahụ mere ya, nwere osisi n'ụkwụ. Anyị ga-eme ya, anyị ga-eme ya. Ndị Iyom anyị ga-emekwu ya. Daalụ. Naanị nwanyị oyibo. Yes, so Dalo. Mu amekwa expect nunu ya nyamuwa. Nana yesu nunya. We thank God. Dalo no.